iru abụọ ịma na onye alụ anyị na-ekwe ka ejiri ọfọ wee tụọ wee kwuo okwu ọ ya asị gị ka ejebe na-alụsị ndị nke ha nwere ike ime ya na nke ha nwere ike iji aghụghọ wee mee. Mana ewe ihe na-ekwu isi na ụfọdụ chere na nnọọ osisi ahụ bụ ọfọ na ọfọ bụ osisi mana ewe ihe dị n'ime osisi na-ewe ihe karịrị osisi na osisi ahụ bụ keri na osisi ahụ bụ na ọ bụ sọsọ ihe eji egosi ihe na-eme na ọ bụghị ebe a ka na-ewe ihe ọzọ dị n'ime ọfọ ahụ na ọ bụghị na osisi ka ọ bụ ọfọ bụ mmụọ maka na ịma na ọfọ dị n'iche n'iche ewe ọfọ ndị obi na-eme ewere ọfọ osisi ewere ọfọ eji emegasị ụmụ ihe dị iche iche ụfọdụ ji ya agwọ ọgwụ dịgasị iche iche mana nke a bụ ọfọ dị ile dịka isi kwuo ọfọ na-abụ onye kwuo ajọ okwu ma ọ bụ mee ajọ ihe ọfọ na-abụkwa omume mmadụ na ya na-eme ihe ọma ndị mmadụ na-ebo ya ajọ ebubo ma ọ bụ na-afụrụ ya anya ụfụ aka ya dị ọcha na chi ya na-efe debe aka ya ọcha ga-eje nụrụ ya ọgụ mgbe onye ahụ na-eme ihe ahụ dị mma mmụọ ahụ ọ ya bụ mmụọ ọma ọfụ gị fụ na ihe ọdụ kwụwara aka ọtọ ọ na-ekwu eziokwu ọ nara emejọ mmadụ mmụọ ahụ abụbalị ọgụ. Tupu anyị agbapụ ekwentị achọrọ m ka ịrụtụgasị aka na ụdị ọfọ dị iche iche ụfọ osisi na ụfọ ezinụlọ ụfọdụ na-abụ akpanye ha ụfọdụ si na ọfọ ahụ adịghị ile ebe ha si na ọfọ ahụ adịghị ile gịnị meziri ha ji agbalị ya ọsọ ihe eji agbalụ ihe dị agha ọsọ bụ ndị na-agbalụ ọfọ ọsọ bụ ndị alụ onye na-eme omenala na-akwụwa aka ọta ada agbalụ ọfọ ọsọ ọfọ bụ ezigbo ihe maka na ọ bụrụ osisi ahụ mmụọ ọma ahụ bụ ihe na-agba ọgụ mmụọ ọma ahụ bụ ihe na-alụ ọrụ ọ dị maka anyị na-ekwu ya ka eze mmụọ na-ama okwe batara ọzọ mmadụ abụchi nwa ga-aga kene ndị Igbo Igbo bụ Igbo ekene m unu anyị na-ekwu okwu ọfọ tupu ya bata anyị ga-achọ ka ịrụtụgasịrị anyị aka na ife bụ ọfọ na ihe ọfọ na-eme na ihe ọfọ na-alụ maka na ụfọdụ na-agbalị ọzọ ụfọdụ asị na ọ bụrụ na achọrọ ka obodo anyị dị mma ma ndị eze ma ndị isi obodo ma onye ọbụla chọrọ ịchị n'ala Igbo si were ọfọ du ya n'iyi ọrụ kọtụrụ anyị ihe ọfọ na-alụ. Ndị oyibo na-ewere ihe a na-akpọ symbol of truth ikikere nke eziokwu ọfọ bụ ihe ọ ga-abụ ọfọ bụ osisi Chineke gọziri agọzi n'ala Igbo ọfọ bụ ọfọ osisi o nwere ukwu osisi a na-akpọ ọfọ mana n'akụkụ nke ọzọ ịbịa n'ala Igbo ị na-ekwu okwu ma ọ gị na nwanne gị na-ekwu okwu ma ị na-asị na mmadụ mere gị ihe onye bụ ezigbo Igbo ga-asị gị ijikwe ọfọ bụ ihe anyị na-asị na onye a mere gị ọ bụkwa eziokwu so ọfọ n'ala Igbo bụ ihe ikikere nke gịnị eziokwu ma iji ha eziokwu iji ha ọfọ and iji ha eziokwu wee bisa ọfọ aka ọfọ eme gịnị ọfọ egbu oge ọfọ osisi dị mana ewe ọfọ osisi ezinụlọ yes ọmụke osisi ahụ kwụọla ụgwọ ya ka a ga-abụ mmadụ bitu aka no ọfọ osisi a ihe a bụ osisi Chineke gọziri agọzi dịka nsi kwuo na ịmana ikwuru okwu si na mmadụ bitu ọfọ aka ọ bụrụ na o ji eziokwu na ọfọ ga-egbu ya Chizzy ọ dịka ma agba spade maka ibu na agba spade bata maka na anyị na-eche gị kemgbe ogo slow karịrị n'ụzọ ọfọ a na-ekwu okwu ya bụ osisi Chineke gọziri agọzi wee were ịgọzi Igbo ka e were nnechi n'ime ya na-eme gịnị na jiri ya na-achọpụta eziokwu ị na-anya osisi dị iche iche dị mana ibe ebe osisi a na-akpọ ọfọ kwụrụ ọ na-amị mkpụrụ ejikwa mkpụrụ ya eme gịnị esi ofe mana osisi a na-adapụta ọ na-adapụta na mkpirikpu
ọ dịka otu a na-adị shọpụta boat ọ dịka otu a na-adị shọpụta boat tụ ha n'ala ọ dịcha ka ihe wee joint otu ọkpụkpụ si ewe joint olu mgbe o ji ada ọ gbụchasị akwụkwọ ya megịnị gbutuo na ochi otu a na-ashọpụta na-ada na na-ashọpụta na-ada na joint ya ahụ niile ọ na-ashọpụta na-ada na ọ shọpụta ruo mgbe o megịnị oge luru na ọ shọpụchago ihe ọ chọrọ ịshọpụ n'ahụ ọ kwụsị ọsa akwụkwọ ọhụụ tinyekwa osisi ọfụ bido sawa afịfịa sawa akwụkwọ ọhụụ ọ sacha akwụkwọ ahụ ruo mgbe ọ ga-eji wee gbuchasịkwa ọ gbuchasị akwụkwọ ahụ niile megịnị ada obido megịnị shọpụtakwa osisi na ya mana ka ịkwanụ nke nkwadobe ahụ onye ka m na-achọ ịkọwara ihe a ọ chọpụtawa olu mgbe ọ ga-amịkwa afịfịa ọmịa afịfịa mịa mkpụrụ ọ mịa mkpụrụ ahụ daa akụ nwa ya ihe dị ya n'ime eji eme gịnị esi ofe den osisi ahụ ọ chọpụta bụ gịnị ụfọdụ na mana otu o si chọpụtacha inecha ya n'isi ya ọ dịcha weta na agbachite ihe na Igbo na-akpọ ya mgbochi ihe osisi na joint wee kpopụta otu ahụ o si adị ka o si adị den ebe jikere ya ọnụ obodo ma ọ wee ezinụlọ bịa weta ọfọ na-anọ ma ọfọ na-asa otu ahụ o si chọpụtacha ịsa ma ite a na-akpọ ite na anụ bịa jikọọ ya ọnụ were ihe ndị gboo ji nke ya ndị be anyị na-akpọ ya akwara uzuzu ewere ihe mee gịnị kekọọ ya ọnụ ndị okenye anọlụ agọkwashi ya ọfọ asị na ihe a bụ ọfọ jikọlụ ngwuru anyị buru maọbụ ihe n'ime ya n'ihe a bụ ọfọ jikọlụ ngwuru anyị ọfọ a onye jikwa ihe ọjọọ bata na ngwuru a ọfọ jide ya onye fụrụ eziokwu si na ọnwụ ụgha ọfọ a jide ya onye fụrụ ihe mmadụ si na ya ga-anara ya n'ike ọfọ a megịnị jide ya onye fụrụ ana mmadụ si na ya ọ bụzi nke ya zọwa ya maka na ọ ga-azọta nwunye ya maka na ọ ka wee kewa ego ọfọ a jide ya onye chọrọ ịnarụ mmadụ nwunye ya na ngwuru a ọfọ a megịnị jide ya onye fụrụ ụzọ ihe ọma ga-eji bịara nwanne ya jee mechie ya ọfọ a megịnị jide ya ekwuchie ihe ụtọ ahụ gụchaa iwu niile bụ ihe ọjọọ onye mee ya ọfọ megịnị jide asị ngwuru ahụ ọkwanụ ka ọ dị ha achọghị na-ekwe iyo eme gịnị agba ọjị dosa ọjị wole anya ọjị achị ọfọ na-ekwe anya ọjị kpọọ ndị iche unu bịa na ọfọ mee gịnị wole anya ọjị atụkwasị anya ọjị wele mmanya nkwụ ezigbo mmanya nkwụ mee gịnị mmanya omenala Igbo wụsị ya o nwekọrọ obodo a sị na ewere anụ mba nkwụ wa anụ mba ngwọ o nwere anụ je obodo ji ngwọ eme omenala ruo obodo ji nkwụ enu omenala ihe obodo na-akụta ka ha ji eme gịnị eme omenala n'ihe a niile emesịa ya edebe ya na-ege ntị emesie ya otu a edosi ya welu ọ bụrụ oke ọkụkọ egbu oke ọkụkọ gbukwesị ọbara ya ọ bụrụ ewu ka eji egbuo ya gbukwesị ọbara ya buru ya dosi ebe ahụ ọfọ ahụ dị onye ọbụla mere ihe dara iwu ahụ bụ ihe arụ na ngwuru ahụ ọfọ eme gịnị ejide ya n'ihe niile agọchara onye megidere ihe niile agọrọ ọ bụrụ na o nwere ka mmachi daa iwu si na ya daghị iwu ebịa na ngwuru ọbịa na obi ngwuru ahụ ma ọ na niile bute ya dọsa si ya isi na ime gịnị n'ihe a ngwa gị bisi ọfọ aka sị na ime ihe n'aka gị dị ọcha o bisi ọfọ ahụ aka ọ bụ na aka ya dị ọcha na a na-ekpe ikpe mgbegide onye ahụ na-asị na o mere ya bịa bisie aka si na ya dị shọ na o mere o mekwe ya na-ekwe ya ọhụ nwa ọ bụ eji ya mana ọ bụ na onye ahụ na-agọ na ya emeghị ya na aka ya adịghị ọcha o bisi ọfọ aka ọfọ eme gịnị ọfọ eji dị ya so onye nwa kpatara anyị ji asị ndị eze ọdịnala na mbụ ọ na-abụ iwe eze ọdịnala n'obodo ndị igwe ma ndị ọzọ bụ ihe ka na-eme ya taa ebupụta ọfọ ọ bụkwa ọzọ obodo niile maka na ha na-echizi ọzọ ndị ụka na ya niile kpatara ọzọ ga-eji wee mara akwa ọzọ jee dị na nwunye mmadụ kpatara ọzọ ga-eji wee mara akwa ọzọ jee kpee ikpe ana nara bribe nara aka azụ ebe o kpere ikpe ana mana ụfọdụ ndị na-emechakwa ha afọ afụfụ ya mana ha ga-emechi afọ afụfụ ya bikos na ha sị na a na-emebi ana na-adị esozi ihe ọdịnala mana ana na-emebi ha isi na ị na-emebi ana wee ka imebi ana wee zọ kpuchie ana wee mewe ihe ọjọọ emechaa a na-eme gịnị ekpuchie gị o meghe n'izu omee n'ọnwa so ihe agaghị na-ekwu na anyị chọrọ ndị igwe ka anyị na-achịta na mgbe ochie
mgbe igwe na-eji ọfọ were eme gịnị achị obodo mgbe ife ji ọfọ achị obodo abịa mgbe obodo na-eme festival ma mgbe a na-awa ji ịbịa ebe ndị igwe tupu ma ebe ha dọna ebe edosere ha ọnọdụ eze mmụọ ga-anọ n'akụkụ vụrụ oji dose ọfọ obodo eme gịnị adọrọ igwe etukwuru adọbụ na-efufute ha ọfọ obodo niile ndị ochie jikere aka ha ọnụ were mee gịnị wee kwado ọfọ ọ bụrụ na-ebupụte ha ọfọ ahụ n'obodo igwe amapụta ọ bụrụ na ebupụteghị ya amanchi igwe kịta ga-achọ iche igwe fada abịa sị igwe ga-abụ igwe agọziri agọzi ndị uwe ọcha onye nke ahụ narụ ọ na-eme ọrụ dị iche iche mana ọ bụrụ na ụfọdụ n'ebe ahụ ome arụ taa nwanne echi ya abalị ịnọ ọbụla n'anya so ma ndị eze ọdịnala ma ndị ga na-achị na gọọmenti ọ bụrụ na eji ọfọ n'ala Igbo were achị ọchịchị ọbụla a na-achị nwanne ama megide nwanne ya ọ bụ ọzọ eze mmụọ Amaokwe Eke Amaokwe ana obodo Idedu oke anyị ma ọ bụ olu ya ka ị nụchara ugbu a ọ na-ewute anyị na oge na-asa anyị kwarapụ kwarapụ maka na anyị ma na ọfọ ewe ọfọ a na-akọ ọ bụrụ dị na nke ekere ma onye mere ihe onye aka ya dị ọcha ebo ya ebubo ọfọ na-ejere ya ozi ọ dị mma ebughara ọnọdụ maka na eze mmụọ na onwe ya bụ ya na-afụ maka ọfọ ji eke efoji Amaokwe ebe ndị mmadụ na-ebe eke ikpe a na-abịa ekpe ikpe dị iche ekpe ọfọ akụ m ji ekpe ikpe na eke Amaokwe yes ọfọ abụọ na-abụ anyị bupụta isi na iji eziokwu ịbịa tụpụrụ aka etinye isi na iji eziokwu asị na ngwa rụpụrụ ọtọ gwafe akpụkpụ isi ọfọ ihe anyị na-ekwu na ọ bụ eziokwu ọ bụrụ eziokwu aka gị dịrị ọcha ị na-anakwa mana aka gị adịrị ọcha ịbịa sie ọfọ na ihe i kwuru bụ eziokwu ọfọ ejide ihe ọfọ mere ga-emesi oge mụnwa bụ mmadụ abụchi amara kedu oge eji abịagide na atụrụ ma nchịkwa ya kedu oge eji abịa na eke Amaokwe o nwere mgbe a na-ejiri abịa na-abụrụ sọsọ olio na afọ mana eke bụjuwaji ọkpọrọ ụbọchị a na-abịa ya na afọ ọ dị mma maka ndị chọrọ ka ya na ọzọ eze mmụọ Amaokwe Ojiọfọ Amaokwe bụ ya bụ na-agọ eke Amaokwe akara ekwentị ya bụ 08068461936 08068461936 ọ na-ewute anyị na anyị agaghị ewere okwu ndị na-akpọ chọrọ itinye ọnụ n'okwu mana a gaghị ejiri okwu a maka na ọfọ dị n'iche n'iche ewegasị ọfọ ụmụnna ewe ọfọ ndị mmadụ ewe ọfọ mmadụ ya ọnụ ya agọrọ onwe ya akara ekwentị eze mmụọ 08068461936 kedu ozi ga-ezipụ na nke maka na ozi ga-ezi Igbo na nkenke ma ndị omenala ma ndị na-eme ihe ọdịnala ma dibe n'ụbọchị taa bụ na ka ọfọ si wee dị n'ala Igbo na nwaanyị adịghị ọfọ and akwụkwọ nsọ na owu ya akwụkwọ esiche ya ikwene nwaanyị ya bụ nke ndị mmadụ hibere nke ndị obodo hibere ma ọ bụ nke ezinụlọ hibere adị na akwụkwọ nsọ na owu ya kwuru si echikwene nwaanyị echichi na nzukọ Kraịst ada echi nwaanyị echichi nwaanyị enweghị ike ịbanye n'ọta Chineke ọ na ikpeazụ abịa echiwere ezi nne chiwe nta chiwe ime mana akwụkwọ nsọ chichi echikwene nwaanyị echichi na nzukọ gịnị Kraịst so na anụ Igbo ada ekere nwa ma nwaanyị abụ eze nwaanyị ma ọ bụ ihe ọbụla ọ bụ nwaanyị ada eji gịnị ọfọ maka na ọfọ bụ symbol of authority ebe a na-eji ọfọ bụ na gịnị n'aka ekpe ada apụ ọfọ n'aka na-enwere ka esi ebu ya aka ga-abịa n'okwu a so mgbe izu ụka na-abịa anyị ga-atụ nneche ihe banyere ọfọ maka na a na-ekezi ọfọ na-ebu ihe ụmụ nwaanyị kpata nna ọfọ adị ozi ile nwaanyị si na ya bụ eze nwaanyị ụfọdụ ndị si na ha bụ eze nwaanyị na-ebuzikwa eze ndị mmụọ na-ewezikwa obere oge asị nwaanyị gọwa aja ana n'ala Igbo ọ bụrụ arụ nwaanyị adịghị eji ọfọ n'ala Igbo Igbo bụ Igbo ekene m unu akwụkwọ ogwu n'ebe a na-eke oji mma a ga-eme mma nkwụ ekene m unu Amaokwe tụrụ okwe ha karịa iyi kara akpaka ike udo dịrị unu daalụ nụ otu aka anyị ji wee fụ ya n'ụbọchị anyị ga-afụ unu na izu ụka ọzọ na oge adịghị abụ m Chizzy Obiora nọ ebe Obiora ngwa gene n'ogwe oge ọ dị ma jebezienụ kiribe na ụmụ ihe a niile na Kpakpando TV na YouTube otu aka anyị ji dobere ya anyị ga ewe okwu a maka na ọ gbara ọkpụrụkpụ oge aha iwepụ ekwentị ka i wee tinye ya ọnụ abụ m Chizzy
ọfa ụkwa tọpik dịkwa dịkwa ike ị ga-afụ n'oke ọrụ ọfa tọpik